Nwa eze na-abụ nwa arụsị, nwa eze na-abụ mmanwụ ndị ilo. Arọpụ na agụ eje wukwa mezi gbagbotebe. Eze ma mba dike nwa jọja marị mmanwụ. Ịmakwa na elili mali mgbugbu mara onye kerila n'obodo bute nnukwu osimiri amagokwa nne mụrụ Chukwu na-enwere ibe ka ibu onye abụ ihe ọgba nna. Oche dibịa atụ aja ọ dị ka ọgbọ nye ndị mmụọ n'aka maka na a nara ejiri ọnwa dibịa na mgbọrọgwụ chaa chaa. Ọ gbarata mbụle n'igwe na-enye ka onye ji atụ nya nkwụ maka na ikorobịa ji ọtọ n'ime omemme ji eyi ọtọ na-atụta n'ụzọ naba n'ebe n'ebe ebe ebe ya na-ekwe ụya ụya mmanwụ beme. Ịmakwa na ọnwa ebe oche ji tụ aja ebechekwa na ojekwe egbu ome dị ike arụsị egbu ogoro ma n'anya mma kwọrọ ọ na-egbu udele n'ojekwe ọnwụ chi ya ọkwa nna. Igwe bụ igwe na mekene ụlọ eke n'ọnụ onye na-ekwe na-ekwu ekene ka mmanwụ kere n'ụlọ na-ekwu ọbịa mụ n'uche mgbagbo n'ọnụ makwa na-enwere ibe na-egbe abụ n'isi ọkwa nna. Oge gboo mgbe mụ ji ekwu ibe dị ndị ibe dị nnekwute mgbe mụ ji ekwu ibe dị omimi ibe ya dị igbo gharị n'ama maka tata ka nji akọrọ ụlọ ntọ na ọganihu m ji kwuru eziokwu ahụrụ n'aka mmadụ ji ekwego nna na n'aka. Ịma na ọ bụ okwu Chukwu kere eke ka o ji eke afọ were ngwa wee gbanye aka ahịa nwa niile na-azụ n'okolikoli mana nke ọbụla nwere njirimara ma o jiri bụrụ eziokwu abụrụ maka na iwe ọbụla nwere na njirimara ụkwụ jee na na ọkụrụ nse. Ịmakwa na nne amụrụ ụbọchị eke na a na-enwe ego nnekwute maka mbọsị eke bụ ụbọchị ọgwụgwọ anyanwụ ji eri aja kolikoli mbọsị eke ji ebụrụ mbọsị ọgwụgwọ anyanwụ ji eri aja kolikoli ya ka ndị eke ji enwe ego nnekwute ndị na onye eke jebe ịzụ ahịa orutebe ahụ ọ narụnye anya wee zụwara onwe ya na ọ bụ nke eke si dịrị na adịrị ma ọ dị igorebe mara ma too udebe bụ na mụ ribe ndị aka ọrụ. Ị mara ndị ahụrụ mbọsị orie na a na-abụkarị ndị ọbara tụle na a na-emekarị ndị ire maka mbọsị orie bụ ụbọchị ka n'ọnwa ji eri aja ọkwụrịba mara mma mbọsị eji ete na nwa mbọsị eji atụ ale na ka nwa dibịa ji ekporo nwa atụ arọ ọkwadebe mara mma na-enwere ibe na-akparụ ndị n'aka maka na ibe bi na mkpụmkpụ nwere ibe na-akparụ ndị aka ọkwa nna. Ịmakwa na agwọ emeghị o ji bụrụ agwọ na-ejekwa atị agwọ n'aka maka na okenye debe anya pụrụ na musu ụmụazụ anamụ ya rie n'ili. Ndị amụrụ ụbọchị ahụ na-abụ ndị ike ka a nara egburu ọha n'ike nye ma na afọ ọchị gbara atọ na ndị Igbo banyo asị na ọ bụ ọchị nke nke ọkwado na-ebe amara ama nwa bụ Igbo ka ọchị gbara atọ ọ bụrụ nwa ncha tasị anyị nwekwara onye o nyere onye ibe maka na ike ngo onye adịghị ama nwanne na nkụ na-enwere ibe na ikwu ndị abụ ibe na nna mana ndị ahụrụ ụbọchị nkwọ na na-adị na aghụghọ korikori adịrị egbu ọma ọnwa adịrị egbu ọma mgbaeze na abụ marụzi ịgbakwa n'oke nkike ji ịtụ aja na aja bụ udene dị aja gị soro onye tụrụ ya wee naba naba maka na ekebe oke ndị nwe ọbịa na-eji ekepụrụ akwụ nkwọ na nna azụ nwere ọbịa mgbe gboo mgbe gboo gara aga egbuo m na mmanwụ egbuo m na ji m. Ịmakwa na nnukwu mmanwụ na obere mmanwụ na-ara asọtọrọ ọgbọ na nna eziokwu eziokwu na odogwu kara aka na adị ka odogwu anya mma nwa eze ọma mba bụ dike ka nsere ọgba akpa na n'ige n'ige.